ọgaranya Chiezo na Nibego Isi ngwu na Angola ọgaranya Chiezo na Nibego Isi ngwu na Angola ọgaranya Chiezo na Nibego Igbo baburo na onye chọọ Igbo baburo na onye chọọ n'elu Igbo bụ na-esi na chi ụfọdụ jere gwọba ọgwụ n'elu ka fa wee wezie na Igbo bụ nwanụ na emesịla aka ụla ụfọdụ nwere ego oyibo n'elu ụmụ ụwa na-akwanyere ifu achezie n'ọnya bụzi Igbo ebe ụfọdụ winile elekshọn welizie skọt na-agazi ihe onenu achezie n'ọnya bụzi Igbo ụbọchị ọrụ gị ga-agwụzi n'elu gọọmenti ewelukwa skọt mgbe afọ ka mma jụzi gị kedụzi Igbo gị Igbo bụ na-esi na chi adasi onye nwere Igbo bụ okpokọ na adasi onye nwere Igbo bụ nkọ dị na n'ọnụ ọ bụrụgodị ụlọ nwa ebu n'afọ n'ụwa isi enyi nne ya na-ebukọ ka ebuzinu ịwanye hapụ ya n'ụwa nọ na-ekwesị egwu Agbalanze njebe Angola ka nkwudo Prince of Africa enwa nwere Igbo bụ nwe ego kedụzi onye na-ekwu maka ya Chief Emeka Okechukwu Isi ngwu one of Africa Isi ngwu of Ngwu Kingdom Ọnya bụkwa isi ngwu Ibribe Ọgada Ọkụzụ Ugwu mmili of Ugbo Ancient Kingdom osisi na-amị ego 1 n'ihu ugwu n'Ụmụeze Adakụ ọjị akụ ọjị na-ebulu onwe ya ndị mụ ụlọ ọjị bara na-adị ya nso ọ na-enyere ha aka mana ndị mmadụ ụlọ ọjị bara na-elu ya ilo ọ na-aghọfafịa CEO Diamond Freeman International Limited enya bụkwa CEO FG Chibeto Commerce Gerard na Angola aka na-ele ọlaọcha na ọlaedo eji eme ọkanga na Angola entrepreneur gold and diamond magnet in Africa and worldwide eze kwesịrị na anyị ugbo nke bụ
bụ eze bi n'ugwu na Ugbo Ancient Kingdom. Elenyo of Lagos State. Obodo Amagodogwu. Isi ngwu na Angola. Isi ngwu na Angola. Isi ngwu odogwu. Isi ngwu na Angola. Isi ngwu odogwu. Engi bụ Diamond Freeman na Angola. International Limited. CEO. Isi ngwu na Angola. FGG Battle Commerce Gerard. Aka na-ele ọlaọcha. Ọlaedo dị mma. Keji eme ọgaranya na Angola. Entrepreneur. Isi ngwu odogwu. Isi ngwu ofu ngwu kingdom. Odogwu nwere ojiji maji. Isi ngwu ibiribe ọdịda. Libe olili olili nwere ọdịda. Gold and diamond market. Isi ngwu, isi ngwu. Isi ngwu na Angola. A prince of Africa. Chukwu na-akụ eze n'elu, ọ na-akụ eze na mba na mba, ọkụgo eze na Ugbo dị na n'ụlọ. Ndị malụ ụlọ ji balụ n'elu, na fe na-adị ya nso, ọ na-abalụ ụfa n'ife. Ndị malụ ụlọ ji balụ n'elu, fejelu lobo ji ilo ọji wewe afafia. Isi ngwu one of Africa. Uduako mmiri na New n'ogige egwu na-etili ezi oyi m. Obodo mụta nwa kala aka n'elu masị na ọ dị ka afa mụta aka n'owu kwasị n'ọdụ ka ndị ikwu nne. Isi ngwu wee kolinu nwaanyị n'elu wee jebe nụ n'osisi ọma mkpa na nke eze ụbanni nwoke ọma. Ebe ọ bụ ka o jezi nụta princess ego ụbanni. Anyanwụ ụtụtụ nwaanyị dị mma. Morning Star. Ịmụ ụmụ awarụ maka na chigetego gude ọma obi dị ya. Asị m na gị na di gị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ. Igbo bụ na-esi na chi n'elu. Enwa nwere Igbo bụ enweghị Igbo. Adasi onye nwere Igbo bụ okukọ. Eze kwesịrị n'ala Igbo. Ngige egwu na-etili. Ugbo ka soro ka anyị na-ekwuzi maka ya. Odogwu rụsịrị ụlọ wee lụọ ya n'ugwunu. Wee kpọọ onye Ugbo ka soro n'ala Igbo. Enwe anaghị eze n'ala Igbo. O jezie na kọnsida obodo amago na ọ ga-echi eze. O wesi mụ kedebe ezigbo nne ya Chief Okechukwu ọzọ gbagbu ugo na Ugbo Ancient Kingdom. Ife me na nne m ụlụ n'odogwu n'ọla Angelina Okechukwu oyi mma ụtụtụ onye ọma dịgadị. Nne ife na Ugbo ife ji chizie nya nne ife na Ugbo
na ọbata obodo ife adị. Afọ mụrụ na isi ngwu one of Africa. Odogwu nwa njimala Angola isi ngwu onye ọma. Isi ngwu na-agọlụ n'ọfọ ogologo ndụ na-arụ isi ike. Unu ga-adịzi ikechi nechi adagwu agwụ. Obodo amaghị odogwu isi ngwu na Angola. isi ngwu of Africa. isi ngwu of Ngwu Kingdom na Angola. isi ngwu ibirigo ọnyada Luego mmiri of Ugbo Kingdom na Angola. osisi na-abịa ego Diamond and Gold Magnet na Angola. Entrepreneur FGG Bato Thomas Gerald Akanelo Lochanolefo Enki bụ Diamond Freeman Ojigo Demoko Yabela Agbalanze Isi ngwu of Angola Owesi mụ kenebe ndị ọhịa ndị ochie mọnụ Igbo mere enyi na-agụ n'eze Ogilisi Igbo mmakụ Kingdom mmakụ nke dị na Ugbo isi ngwu na-ekene Ogilisi Igbo dogbunu isi ngwu wee si mụ kenebe ezi oyi ya ọfụrụ n'anya Honorable Ben Orukwu onye eze na n'Igbo onye eze isi ngwu na-ekwili isi ngwu of Africa ojigodu na Diamond ndụmọdụ ọ na-enye Igbo onye ọbụla were ejije jee tinyezi anya na gold and diamond na ọ ga-akakwa mma maka ego dị na banki nọ n'akụkọ Diamond and Gold Magnet isi ngwu of Africa odogwu ji malụ ugbo dị n'ọgụ n'Enugu isi ngwu of Africa Igbo olili olili na inwere ọdịda anyị na-abịa n'ugbo ka eze na-alụ n'ugwu jebili isi ngwu of Ngwu Kingdom ichiga eze na n'igwe ego ọgaranya na-esi na chi ole